onye monyo yeke no yeke na malabia chukwu kiko onye monyo yeke na malabia chukwu yeke keluwa chukwu gị bịakwa mbeza na-ekpezi ala ọgwụ chukwu n'ibe solugo gị na-eme nwoke m mkpọkụwa aja na-agụnụ kpọjugwu ogige nyabịa ka okporo anyị ụzọ okporo anyị azụ kedu ibe anyị ji bịaruo nwoke maka chukwu edochie nwokochi ma egbu nwe olodo nwoke tata ayọwa ma na-agụnụ echewekwala ụmụ chukwu nwa edochie mbụba nna ji gbanwere onwe ya otiti siri ike ji n'ibe ebili n'ọbịa ayọwa m ibe mgbazi ike ji biri ebiri echewela ụmụ chukwu nwa nwee dem dochie nyọwa na-agụnụ nyọwa na-ebe tete nyọwa ndị ibe ọma na-adị mma ka abịa ka echedolu ụmụ chukwu edochie nwa ọkọchị nwe bụ nwa olulu nwoke tata ka ị na-achọ ka ịgba aghọ ka ịgwachi gị ọkpa onye bụ aghọ gụọchi ya abịa n'ọnụ oyibo ọ bụrụ bedidenu nwoke tata ọkpa nne edochie nwa ọkọchị na-agụ agha agụchi eko megbuo bedide ka udo bi wee doo edochie tata ị na-achọ nụ gị ime anyanwụ ibe ụbọchị anwa wee wuru eke edochie onye ike nga nwoke tete onye ụwa gị nọdịkwa na-edakwu n'ọdị ndekwu ọkọchị egbu nwa ololo bụ ome ọgọ nwoke tete ọkọchị wee nwụọ gị nwa edochie jidekwa ka iji na mma ka njọ mma edochie ngọwarụ gị na ibe ọma ya emerụ gị edochie nwa ọkọchị na ibe ọma ya emerụ nke emerụ ojuju emere gị ibe mụ na-emere gị ibe ihe azụnwa igbudu na igbudu eje na-azụgbugho igbuo n'aka na ihe ebute ego igbuo n'aka ekpe na ihe ebute ego o chebere ka o ji eme ka ọ dachi ekwekwana ya edochie dịfe mmadụ abịawa ụwa tupu ịbịawa ụwa nwoke tata onye ụwa gị ya eje nụ na-akpụ ndị mmiri wee gbuo ọkpara ete wee gata ngwugwu wee bịaba mgbugbo nwe ya agata n'ọgwụ ibe gị na-achị gị kpara wee bịa ụwa akwanna edochie na ụfọdụ ọgaranya na awa gagata n'iru anama n'azụ ụfọdụ ụka gwalụ ndị be ya enyere aka ọ bụrụ ihe na onye uwe ya nwụrụ na-akpọ ọkara ete nwoke m nne ya dụrụ ya ọdụ nne ya na-adụbi ọdụ ma nwanne ya adụbi ya ọdụ ọlapụ ime onye ohi emere ọgọ letakwa anya na nnu ya atọ ka nnu na mmanụ ya atọ ka mmanụ edochie na onye ụwa gị nwụrụ iyi n'ọnwa inye aka ka ya na-enyere mmadụ ụwa ibe ọkọchị nna gị meburu gbogbo edochie nwa ọkọchị ka m welụ mmanya ka mmiri okwu dị n'ụbọchị ndụ edochie ị na-achọ ka ịgba agha ọgụ adịghị edochie nwa ibe ọma ya emere nke mere anagụrụ dakwa n'oge unu chekwawalụ m chukwu edochie ndị ichie ebe edochie ndị bi ọla ndị bụ nna ndị bụ na mbalaba edochie ndị nwe ana ndị a na-awụ akpọ ibe dị egwu emebe nekwe na edochie ka unu chelu nụ nyanwụ nwa anyanwụ na-agbala mụ unu bịakwa anyanwụ na-agbala mụ unu bịakwa Chineke biko were ebube anyanwụ gị ije wee chechelu m chukwu edochie n'iru maka gị nụ n'ụwa dị ebitụla anyanwụ aka chukwu edochie onye chewelu ka o ya emeghe ya bụrụ ọkụkụ ụzọ na-akpụ ụla chukwu edochie ihe azụwa igbudu na igbudu ejere na azụwu ị na-anụkwu ibe m na-ekwu nwoke tata ugochi gị nye gị na ọ dịghị ndizo edochie nwa m ogologo ndụ na ahụ isi ike eji m mmanya amụ okwu dị n'ụbọchị ọnụ
mkpọba na-agụrụ mkpọba ibe na-agụrụ ji biri nyanwụ mmanya nji amụ okwu dị n'ụbọchị anụ edochie n'ihe adịrị m ndụ dịka alụ mmanwụ nka edochie n'ihe adịrị m ndụ dịka alụ mmanwụ nka ọgọchi ebu nwa olodo edochie mbụba nna ya ji gbanweela onwe ya edochie nwa azụ ụgbọ na-anụ ụda mmiri ọ bụ oge onye a na-emegbu emegbu ọnụ ya nwanne ya edochie ibe emere gị na-ekenye emere gị n'oyi n'ugbo ngwa iji ego onye aganarị naghị Olise bụrụ ụwa na-egbe agha ogige ndụ na-abụrụ ogige ọnwụ edochie obe ogologo ndụ na-agụ iji ike ka nna agụrụ ha agụrụ edochie gị gekwe m ntị ka m gwa gị ibe jidekwe ka iji na mmaga njọ mma edochie nwa ọgọji eme ịgba agha ọgụ ji onye ndị mgbada tinye ekwe ndị mgbago erizuo omeana